mà cũng chịu. Yes.
เ
Yeah, ini. Always you pick what I go. Don't target your cafe, la mer, la le stop. Get the pan, get stop. You keep it now. I am not for that. That's how you put out your bag. You see the welcome. No. Very well. No. China? No, because what about our shots? What about that? Maman!
wadi tarunu namma aranna ibhala Chineke na baɗan burobi gumugo amen le farko hanya ndị dula ara ne le zuru ya nna he ekokele ka ọ bụ kwa ọjọọ ọkpọ ha ugbu ịba ara ala oke ọzọ ịdọrọ n'ezi nna gị dọrọ n'ezi gọdị ọhụrụ ahanna ya baala Murano Jesse Sukaba Kale Nani, no, como. Magna Kale Abila Kale Ezebo Kale Ezita Kale Mbisa Kale Mosat Kale Nigeria Kale le julu lo ti sike mo wa agata awun chama na gule bere no ni ta o to dem dem no to no mo so ada kwale se bo gota ese na committee ese bo mi se kala princess lo huole agaje mo ne lola I said, okay, you come out. Okay, have time. Now let's go. Alam you say, Alam you know them. Now you will chief. You want to chief. Not chief. Character. Chief. I'm going to chief. Listen,
inside, receive them inside. Baba.
ga-agba nkwa anwa n'ụbara nọ na ya ekwenara gị pati ezi mma ụlọ a ga-asị ya gị gozi n'oge nsogbu na gịla ọzọ jiri tiwo mma ịmasị asị nzukọ dọrọ maka ịnwere ụlọ ndị a ịnwere ụlọ ndị a ịnwere ọrụ ndị a ebe obido otu ọdọ ndị lokal ndị go na ego harakwa here ma you are welcome I love you you will forever remain in our heart you are the girl mma nwa bankwa ihe mmemme I love you so much lọ́gbọ́n ló gbàgbà máa ń ọ̀dọ̀ mọ́nà mọ́ ní àgbà máa ń lo oṣù mọ́ àbọ̀ ọlọ́run ọdọ nwere ike ịjụ ndị mmadụ nwere ike ịrịọ Chineke na ya na mkpụrụ obi na ndụkwa n'ego ebe dị mma asị eji azụta nwa azụta ọzọ ya bịara dị maka ga-emezụtapụ ya emekwu ufere edemọdụ otu ọdị mma bụkọ yala ele ala ala ndị ụlọ nọ n'ime ka ya nọ n'azụ n'ime n'azụ ka ya nọ n'ime ihe na ọchịchị nwa mmekọ bụkọ ya nyere anyị enwere otu ochiri dịrị tọrọ ọrụ ochiri adị ama m sị enwuchu m ọrụ ebe ncheta otu o jiri naanị abụjidere na ha ndị anyị kwuru ya ọ mụjibudere m ahụ enwere ha ndị plan chọrọ chidi agwụgwọ dogobeghị chọọchị arụwa foundation ọdị chọrọ ihe ojiji ebe otu onye nọsọ na gị ka Chineke nara ekele dewo because of time, I ain't got no one to go to the house. I don't know the gate of the house. Don't take a take over, please. I have a mobile. I have a security and one that take out because I have a Panimuke church. Because we cannot church. I don't really have to all by you for please. If we are going here, I get them to that place please. I got Pana Road. First of all, we follow the instruction given by the family. Please, away the other area. Una more for Oto Mia Jipo, Whaley, I got a mini church.
Ona mana somen akrono longa ina bada mama Mama, ayah, ada lah yang ini ini. Kan masih ada tu ini. Okey, belum kan? Faham kan? Ayah sen, ayah tak pernah golo. Orang yang mereka kalau malah dikit-dikit. Kalau dikit orang dah, orang sih. Mama, dua lagi. Kalau koma, ayo. Koma. Oke, tawa. Ayo, galanya. Umumnya penggilaannya, umumnya penggilaannya, namanya terkena macam kan nak jual sini, awam nak jual orang tu, orang nak jual, nama ini komat, orang sini kena berapa, pada aku rolo anak alam abia. Nah, gua pikir. Pikir uang yang lagi pada ni security.
come on me now. Share your shit. Excuse me, before Chief Flip, everybody should leave. Please leave this place. Every camera, leave video. Gentlemen of the press, let's go outside. Everybody, if you see how you go. Aga m achọ ka onye ọbụla ga-duzie ala, onye ọbụla duzie ala gee ntị na okwuchukwu. Ọwụ ya wuo ihe anyị pụrụ zuke ebe a, onweghị maka mama anyị ka a na-akwu okwu a, ọ ga-awanye niile ndị n'ebe a n'eluigwe. Mana anyị na-anya ebe anyị nwere ike iji nwa ise ebere ebe ọnwụ nọ. O nwere ebe Chineke nụrụ ka anyị sị ka anyị nwụọ, mana o nweghị otu anyị ga-eji were binyere ya na-aṅụrị ebe n'eluigwe, ghara na imegịrị ịhapụ ahụ nke a pụrụ imegịrị ịnwụ anwụ, jiri isie ahụ nke ahụ na-agaghị emegịrị na-agaghị anwụ ọzọ. Ya wụ mama anyị na onye otu anyị eyiriziele ahụ nke ahụ nke ọ ga-eji were hụ Chineke ihu na ihu. Ahụ nke ahụ na-agaghị anwụzikwa ọzọ. O yipụla ahụ nke ahụ pụrụ ịnwụ anwụ ma yirizie ahụ nke ahụ na-agaghị anwụ anwụ, nke onye ọbụla n'ime anyị ga-eyikwe otu ụbọchị. Anyị na-anya n'ihe ọgụgụ ndị agụrụ anyị n'ụbọchị taa, ma ihe ọgụgụ nke n'aka Chineke n'anya ndị mmadụ ọ dịka na ha nwụrụ anwụ. Nhapụ ha hapụrụ anyị ọ dịka na ihe efu, mana ha nọ n'udo. Ya bụ onye ọbụla ezigbo mmadụ, onye ọbụla gbara mbọ, onye ọbụla rụrụ ọrụ ya dịka ezigbo nwa nke Chineke, bie ndụ ya n'ụzọ kwesịrị ekwesị, nọgidesi ike n'ebe Chineke nọ. O nwere ebe mkpụrụ obi ya na-aga, mana anyị nwekwara ike tọọnụgharịa anya isi na ọ bụrụ na mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke, that means e nwekwara ebe mkpụrụ obi ndị ajọ omume ga-emegịrị ga-anọ. Dị na ọ bụ ajụjụ dịịrị anyị niile, a question to all of us, iji onwe anyị, olee ebe mkpụrụ obi anyị ga-anọ ọ bụrụ ma anyị hapụ ụwa nke a? Ị ga-esonye na ndị a akwụkwọ amamihe kwuru ndị nọ n'aka Chineke, ọ ga-awụ ndị ga-anọ n'aka ekwensu? Ihe a bụ ajụjụ anyị niile n'ebe a ga-ajụ onwe anyị, and anyị ga-agba mbọ ime ka mkpụrụ obi anyị, ya wụrụ ma gị chọọ ka mkpụrụ obi gị nọdị n'aka nke Chineke, ị ga-agba mbọ. Ọ nwụghị ihe gị nọ na-ehi ụra, ọ nwụghị ihe gị nọ na-eme ihe masịrị gị, ịnọ na-ebi ndụ gị otu ọbụla ọ sọrọ gị, ịnọ na-ebi eni a gị si oke ọ bụrụ ma m bichee ya, eburu m bịa na chọọchị, ekwere m ndị nsọ nke Chineke nyerenụ ya aka, mkpụrụ obi m agawazie ebe ahụ n'aka Chi. O nweghị ihe dị otu ahụ. Ya hụ ị ga-akwado onwe gị, ị ga-agba mbọ. Ọ ga-awụ ndụ nke ibiri n'ụwa nke a. Ọ nwụghị medi ndị bịara n'olili gị, ma ọ wụ ihe niile e mere, egbe ole agbara, nnama ole agbara, ihe ndị ahụ niile, moto ole na ihe niile, ọ bụghị ya wụ ihe ọwụ. No, ọ wụ ndụ ibiri. Ya bụ anyị ga-agba mbọ ibi ndụ dị mma ka mkpụrụ obi anyị nwee ike ịnọdụ n'ebe Chineke nọ. Ọ bụ ya wụ ihe mere nụ na ihe ọgụgụ nke abụọ anyị gụrụ, akwụkwọ Mkpughe, a na-agbara anyị ama, ọwụ ama nyere anyị maka ndị ahụ kwa ndị biri ndụ dị mma, maka ndị ahụ ndị gbara mbọ. Ihe ahụ ọ sị anyị deba ya n'akwụkwọ, na ngọzi na-adịrị ndị ahụ gbara mbọ, ndị ahụ biri ndụ dị mma, n'ihi na ha ga-eketa oke n'ebe Chineke nọ. Ya bụ oge ọbụla ị nọ na-eme ihe Chineke na-atụ anya n'aka gị, oge ọbụla ị nọ na-agba mbọ, ngọzi dịrị gị. Oge ọbụla ị nọ na-arụ ọrụ gị dịka ezigbo onye otu Kristi, ngọzi dịrị gị. Hapụ ihe ndị mmadụ na-ekwu, hapụ ihe ndị ọzọ na-eme na ihe niile, gị na-agba mbọ
na-asụ ọgụnụ na-agba mbọ ime ihe dịrị gị ngọzi iso na ndị ga-eketa ngọzi nke Chineke ahụ. Ya bụ anyị ga-ejisi ike, anyị ga-agba mbọ ka anyị mara na ọnwụ dị ire n'ebe onye otu Kristi ọbụla nọ. Ama m na ụfọdụ n'ime anyị nsogbu anyị na-enwe na ihe niile ole mgbe ọ ga-awụ. Ọ bụ ya wụ ajụjụ anyị na-ajụ, mana ka anyị mara na ọ ga-abịa anytime. O nwere ike ịbịa nke ihe gị ụra, o nwekwara ike a na-apụje na chọọchị a na o nwekwara ike ya bịa, o nwekwara ike gaa n'ala ụlọ na-eri nri ya bịa, o nwekwara ike gaa na-agaje n'ụzọ ya bịa. Ya wụ ọ ga-abịa niile, mana ọ bụrụ ma ya bịa, olee ihe a ga-ekwu banyere gị? Ọ bụrụ ma ya bịa, olee ihe ọma ị metere? Ihe a bụ ihe dị mkpa n'ebe ezigbo onye otu Kristi ọbụla dị ndụ anyị biri. Ya bụ anyị gbakọrọ ebe a, ọ bụghị sọsọ naanị ịgba aka ebe na ejikọrọ anyị na nwanne anyị na mama anyị na mmiri Chukwu. Anyị gbakọkwara ebe a ịyọ ebere Chineke n'isi ya, n'ihi na a ga-enwe ofu ụzọ ma ọ bụ nke ọzọ ọ na-emete ịyọ Chineke site na ekpere kacha ekpere niile ka o mere ya ebere, ka ọ sachaa ya, ka ọ nabata ya n'ala eze ya. Ọ bụ ya bụ ihe ọzọ anyị kwuru gbakọ den ịkasịpụ ezinụlọ obi na ihe niile na ndị niile ọnwụ mama anyị na-emekọta ịkasị ha obi. Mana ka anyị niile n'ebe a, ka anyị mara na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. N'ihi na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso, anyị ga-akwado ọfụma. Anyị na-anya ihe niile na-emenụ n'obodo anyị, anyị na-anya ihe niile nakwa eme n'agbata ebe anyị niile nọ, anyị ahụ na onwe ihe nọ n'ụwa. Ihe ọbụla sọrọ gị na-adọgbu, ihe ọbụla sọrọ gị na-eme na ihe ndị ahụ niile, gị na-eme ihe ndị ahụ niile na-adọgbu onwe gị, chee na mebi ọnwụ gị ha isiri ike na ihe ndị ahụ niile nweghị ihe na-eme. Ọ bụrụ na ya dị, ị ga-ahapụ ihe ndị ahụ niile gawa. Ya ma anyị ga-akpachara anya n'ihe anyị na-eme. Ọ ga-adị mma ga-ebi ndụ dị mma ma ịma agbata gị na nwanne gị gị ebiri n'udo, ga-eme ihe ị kwesịrị ime, mara na ọ bụrụ ma a chọọ gị, enwe ihe a ga-eji na-echeta gị. Ka anyị mara na ụfọdụ n'ime anyị na-eche ogologo ndụ. Ọ bụ eziokwu na our mother here was opportune ibi ogologo ndụ dị otu a, 93 years ibi ndụ dị otu a. Ọ wụghị a right, mana ọ bụ na Chineke, ọ bụ a privilege nke Chineke nyere ya. Mana ọ bụkwa na ogologo ndụ anyị biri n'ụwa bụ ihe dị mkpa. Never. Ọ bụghị the length of years anyị nọ n'ụwa bụ ihe dị mkpa, mana ihe dị mkpa ihe anyị jiri ndụ anyị mejupụta. Ị ga-ahụ somebody ya nwụọ at the age of 30 something, 40 something, 50 something, even ya kara onye biri 100 and something mma, a na-echechi ya karịa onye ahụ biri 100 and something. Legacy ọ na-ahapụ akarịa onye ahụ biri ihe ndị ahụ. Ya bụ ọgwụta anyị jiri bie ndụ anyị bụ ihe dị mkpa, and ọ bụ ya bụ ihe anyị ga na-ele anya na ihe niile. Gị nọrọ, ọ bụrụ ma Chineke nye gị ohere gị ruo 70, ruo 80, ruo 90, ruo 100, hụ ya na ọ bụ ohere Chineke nyere gị iji were chebe echiche na ndụ gị, iji were mema ihe ndị nke ị na-eme taa, iji were bie ndụ dị mma. Ahụrụ ya na mebie siri ime ike abụrụ anyị wa bụ ndị nka na ihe ndị ọzọ, onwe ihe dị otu ahụ. Enwere ike abụrụ na onwe ndị nka na ihe ndị ọzọ, mana ọ bụrụ na Chineke achọghị ka ọ dịrị otu ahụ, ọ gaghị adị. Ya nwa anyị ga-ejisi ike were ndụ anyị were rụpụta ihe n'ebe Chineke nọ, ibi ndụ dị mma, ịrụ ọrụ dị mma, ime ma agbara anyị na nwanne anyị, ikwu eziokwu, mara na ọ bụrụ ma gị gawa, o nwere ihe a ga-eme ebe ka na-asị chai. Ọ bụrụkwanị na asị mgbe mama nọrọ ya, ọ bụrụkwanị na asị mgbe papa nọrọ ya, ihe dị otu a gara ime. O nwere obodo ị ga-eji asị o nwekwere ndị eziokwu n'ebe a sịkwa na onye dị otu a na ya, asị onye dị otu a na ya, gaa hụ na ihe ndị a bụ ihe ndị anyị na-anụ. Ya nwa anyị ga-akpachara anya anyị na ụfọdụ ihe ndị anyị na-eme. Anyị ga-akpachara anya anyị na ụdị ndụ anyị na-ebi, ka ndụ anyị wụrụ ndụ nke ga-adabere n'ebe Chineke. N'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara, the letter of St. Paul to the Romans, ọ sị ọ bụrụ ma gị dịrị ndụ ịdịrị Chineke, gaa nwụọ anwụ ịnwụrụ Chineke. Then ọ bụrụ ma ọ bụ otu ahụ, then we have to strive to live a good life. Mana na ọ bụrụ ma gị nwụọ ịnwụrụ Chineke, gaa dịkwa ndụ ịdịrị ya. Then ị gaghị nọ na-ele ihe masịrị gị, ị gị nọ na-ebi ndụ gị n'ebe Chineke nọ, n'ebe dị nwe na Jesu Kristi nọ, n'ihi na ọ bụ onye edere ndụ, ọkwa onye ọ bụrụ ma gị nwụọ ịnwụrụ ya. Ya nwa anyị ga-ejisi ike na-agba mbọ. Mama anyị agawala, ọ gawala ịza oku nke ya, Chineke akpọla ya ikpe nke ya na ihe niile, ọ gawala. Mana anyị onwe anyị, one day also will be like her. Ya nwa anyị ga-akwado ndụ anyị ga-ebi ndụ dị mma. Ezinụlọ ya,
ọ bụkwa ihe nkasi obi ka anyị bịara ibi kasị unu obi n'ihi ọnwụ mama unu na onye dị unu n'obi. Ozi ọma anyị gụrụ n'ụbọchị nke taa sị, obi alala unu mmiri, obi alala anyị mmiri, kwere na Chineke, kwerekwa na m. Ya bụ anyị ga-ekwere na Chineke, anyị ga-agba mbọ ikwere na ya, ile ihe ọma ndị ahụ niile, those good legacies your mother left in this world, ijidesi aka ike. Ama m na oge mama nọ n'ụwa o nwere ike ọ na-abịa masị late, mana ọ bụrụ ma efudewe ihe ụfọdụ ya late, ama m ọ gaghị adị happy. Ya bụ unu ga-ejisi ike jidechie ihe ndị ahụ, ihe ọma ndị ahụ ọ kụziri unu, those good legacies, unu ga-ejisi ike jidesie ya ike. And ọrụ dịrị unu ugbu a ịnọ na-echete n'ekpere, ịnọ na-arụrụ ya ajamisa na ihe ndị ọzọ. Ọ nweghịkwa ịnọ na-ebe akwa, ọ nweghị ịnọ na-agagharị, ọ nweghị itigbuo ozugbo na ihe ndị ahụ. Ọwụ ịnọ na-echete n'ekpere, ịnọ na-asị Chineke so leta nwa odibo ya, n'ihi na ọ bụrụ ma ya gaga ebe ahụ ọ ga-akwa ịnọ na-arịọtara na ọ ga-enwe ihe ngọzi nyere unu na ihe niile. Ya wụ ka unu na-agba mbọ nọgidesi ike dịka otu ezinụlọ. Ọ bụrụ ma unu lee anya ebe a, unu ga-ahụ ndị niile bịara ebe a, ọ ga-awụ ihe mgbamume nyere unu iji were kasị unu obi. Ya wụ dịka anyị na-akasị unu obi, anya na-asị unu kara n'ụwa, jisie n'ike na-eṅomi ndụ dị mma nke mama unu biri, ihe ndị ahụ dị mma nke ọ hapụrụ unu. Ọ bụrụ ma unu na-eṅomi ya, ọ ga-adị hapụ ebe ọbụla ọ nọ. Ka anyị niile ndị nọkwa n'ebe a, ka anyị jisie ike mara na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso, ka anyị nwee ike ịkwado ọfụma na-eche ụbọchị ọnwụ nke anyị, ka ọ ga-awụ mgbe ọbụla Chineke kpọrọ anyị, ka anyị nwee ike ịdị hapụ ịza ya okwu ahụ, ka anyị ghara na ịdị dị ka amamụ na hụna nga mmadụ nwụje bifọ ya na-anwụje ihe akpọ nkụ, ihe esichi ike, n'ihi na bebi ọhụụ na onwe ọ bụ onye ọjọọ, ọ maka n'ebe oche ihe akpọ nkụ na ya gị bụ ili anya, ọ chọghịkwa ka gị lie anya, mana gị hụ esent nwa Chineke ya na-anwụje, ya na smiling to heaven ya na-anwụje. Ka ụbọchị nke anyị, ka anyị nwee ike iji ọṅụ ahụ lapụrụ Chineke. Ya bụ ka mkpụrụ obi mama anyị Susanna na mkpụrụ obi ndị otu Kristi niile kwerenụ gara aga, ka ha zi ike na ndokwa. Udo dịrị unu. Let us pray. Let us pray, praising the presence, Susanna Nwambulu, who have left this world, that God may receive her in his heavenly kingdom. Let us pray for the souls of the faithfully departed, members of our families, relations, friends, and benefactors. May God receive the reward of the heaven on earth. Let us pray for the family, relatives, friends, and colleagues of Ezinne Princess Susanna Nwambulu. May they take the comfort and rejoice in the ways of the Lord. I am the resurrection and life. He that believes in me, although he is dead, yet he shall live.
prayer for all those who have come here today to pray in the spirit of faith, facing the Princess Susanna Nwambu Ojukwu. May we all attain the kingdom of glory. The one I got video game Nada,
The child was in there, the national areas. Nobody knows how they know the never was that. Now I don't care what you mean. How because of God, I come one door day. I need you, I need you, I'm very never care to that. Kaya po sa iyo dito kung ay nagbuwa. Lẹ́yìn wá tó lọ kí ẹ̀jẹ̀ kú. Lẹ́yìn ní wọ́n ayé sọ Kristo ẹ̀yẹ mọ́tà àkójọ àpò wà. Ayé ní ẹ̀wọ̀n yìí sí ọ̀rọ̀ tó ń dé àpọ̀rọ̀ lórí ìkẹwàá tó ń ṣe lẹ́yìn. None of one side, grandmother. None of one side, none of one side. Hallelujah, hallelujah. Diwalo, wani Yesu Kristo nyarani sakramenti nke ahụ ọbara ya iji na-eduzi anyị n'ụzọ nke alaeze gị. Mee ka nwanne anyị na mama anyị Ezinne Suzana Ugochukwu bụ onye kedoro oke na Yukaristia nke a ketakwa oke na oriri nke ndụ nke Kristi kwadobere anyị. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ n'ala. Vamos orar na bote. Na preparation, St. John the Apostle Parish, Umuhuite, Kanji Nanapata, Mama, Saudara, Mama Padre Seminary, she Tradition Institute, yeah, in Miami. You're welcome. Nada patama niye ndeshe tedi chiche jama kuli mamani aina suna bela ngulu nada ka chile ngulu nuluto lewe hiso wakola site na Kristi wanyawani those of which na handepanisha kakibanatasi ezile mamani obi na handepanisha na sudo always go to mamani karaka 93 years for common neshibari edina ya wo chile ke pepe ka uno kanka teke ka kwa kakaria o grande mamani ya ho amana actually who wanted to form it but I think God is young. For the past 2 months, I had a construction in our church in fact it was last night, almost by 12 a.m., 11:30, 12 a.m. I came to the church. Messiah Yadita, I was the first person I made in a church I ever came back to my child to see the church. So it was yesterday I finished with the singing of this church. Chile Kenyaka,
mama ya wụrụ onye mbụ ebutara ebe a. Before I thank God for this mass, because as you will become mass here, we will not hear everybody to my mind where we will get so blind. He wanted to catch my eyes to plead, but I was practically avoiding him. But I am forgiven. I am forgiven. Kamgalo will not be forgiven. Kamgalo. But I think my father said during the homily, Ariel is no longer. So, even though they saw that it was impossible, but God made it possible. So we wanted to give her that since it was the wish of the family. But they spoiled it by coming late. But we are forgiving you, we have told your mom to forgive you. So don't try the much you can next time to not abuse goodwill. And do the regular. I have said this many times and I want to say it here. They can do it to Christy. And when they do, oh, I need to go their home man to those officers. And I want to say this with the undertakers and neighbors. You don't joke with the body. Especially, I know that I never gave 1 hour every day. My cousin or the man. My appeal, oh, the other if that balance is not available, I don't entertain e.g. You are not entertaining anybody. So my candidate was, I know that was what wasted time this morning. After this mass, we bless the body finally at the ambulance to the grave and we bury her in peace. So in the was we can reduce that because so that we give respect to the body of our fellow Christians. So I thank the family and I thank everybody for coming. I think the family when you hang maybe to give the people also. And when the family in the program, I put it on our table. Okay, come on. Buko anama abapo yo na preparado wo bere oku nde owe yo fara mata hin no season do no ama inwe ye ejikowa udi maro even ebe na mmanụ n'ala bekee ike Chineke nwụọ n'isi ndị Igbo Catholic community na New York. Every Sunday, mmadụ eshite na asọmpi gakwara maka ọrụ ọmasị ahịhịa ndị Igbo. So we sincerely apologize for being late. Ọwụkwa the fourth time I got away. She was going to traffic. So I go up to the so my name yeah, I'm my time. Then in this St. John's, I have to make a living. Remember that for I have how settlers are working to make sure that we are also married. To do the room. The bed, she make a better. When they work for me, work for women, work for their room, medication sample, the liberation, or walk, and I don't know if I was masses in my head. I'm saying, gonna go because before Chineke Aboria, over Nyoma the Manobi, my church, the ball and Jimoku Yapaya, or the Patagonia, I can make it go in the mail of the 30 years. So we thank the family, and I was in the family coach, we don't know or something.
Asante kaka dunia. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi eli ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri n'umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị na mama anyị bụ Susan Ugochukwu, onye anyị na-eli ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ, ka o gosi ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye apụrụla okwu ochie, onye mere ka ya na nna dịkwa na mma, na onye bugoro n'ụkwụ aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke alaeze ahụ dị ebe na aṅụrị nke na-enweghị mgbocha na mmekọ nke ndị nsọ niile. Nna kasị obiọma, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwa odibo gị na mama anyị bụ Susan Ugochukwu. Anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma nke iji gọzie nwa odibo gị ya n'ụwa iji gosipụta ịhụnanya gị. Kpọbata ya n'otu ndị nsọ gị dị nwere gee ntị, meere anyị ebere, nụrụ ebere anyị. Ya mere were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị, Onyenwe anyị. Kpughere nwa odibo gị bụ Susan Ugochukwu ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịte onwe anyị obi ruo mgbe anyị niile na nwanne anyị na mama anyị bụ Susan Ugochukwu ga-eji nọnyere gị oge niile site na Kristi dị nwere anyị. Anyị ga-anọkwa n'otu anyị ebe anyị nọ ga na-ebupụ ahụ mama anyị, ebupụta ya dị fadaba n'ọba, anyị ejizie nwanyị na ka anyị nọrọ n'otu anyị ebe anyị. Amen.
Where you go? Your house now.
Uchenna, Gawala Pastor, Uchenna.